na-akpọtụ na Facebook. Kedu ihe na-akpọtụ? Ihe na-akpọtụ wụ akwa ọkụkọ. Ihe akwa ọkụkọ jere wite agụ. Nne akwa ọkụkọ. Ndewo. Mana o nwere ihe na-achọ ka m kwuo. Ụmụazị ụmụ nwoke kịta. Ọ ka njọ na ụmụazị ụmụ nwoke. Ụmụ nwaanyị na-emekwe. Mana ụmụ nwoke ga-egodo m ntị. Adakwa Adamma bịara ka ọ jụọ unu. Mmadụ wete 2.something jebe nnọọ na be dibịa kụcha ọkpa. Ọkwa ihe ama merụ gị bụ na ijere be akwa ọkụkọ. Maka ọ bụ na dibịa ọzọ. Ọka oge erichago 2 million ahụ. Wee were nnọọ ego nye ya si anya merụ gị. Ya gwọ ọ kara ịbụrụ dọbụla na. Ọ kara ịdọbụlụwa gị. Okay, o nwekwara ike onye a ịfụrụ jere mee ihe a. Ma nye nwere m ofu ihe ọ na-eme aka ọrụ. Ọ chọrọ iji awele. Chọọ nke nwa chọọ nke ọzọ. O ruzie mgbe ọ lọziara. Ego ahụ emere ya dọbụlụ hazi. Ya lachiwa back. Chọọ ka o yuzuo Facebook wee bịa bido ikwuwe maka akwa ọkụkọ. Mana ọ bụrụ na ọgwụ ọ jere ịgwọ na akwa ọkụkọ si ya weta isi mami ya na isi ụmụnne ya. Ya were jee agwọcha dị ọgwụ. Ya bụrụ na o nwetara ihe ma ọ na o nwetara ihe. Ọ ga-apụta na Facebook ịgwa anyị. You no go tell us. Asị nka ngwa ụmụazị okwu. Onwekwa ihe onwe ihe ị ga-emekata n'ụwa ka ihe ga isiri gị ike. Enwe time ihe ga-esiri gị ike. Enwe time ị ga-amụ ka ị ga-esi gafee ihe isi ike. Emezila ife onye riwe goro kịta ịchọ ka iriwe. Ebe ka esi ebute ya. Enwe time ihe ga-esiri gị ike. Enwekwa time ihe ga-adịrị gị na mma. Mana ihe ga-editamine ihe sicharụ gị ike ihe ọ ga-adịrị gị na mma bụ mgbe ahụ ihe na-esiri gị ike gịnị ka ị na-eme. Ihe siberu gị ike jee mụwa aka ọrụ mụsibe aka ọrụ ike tachie. Agụ a na-agụ gị ya ọ ga-agụ ofu mbọsị a na-egbu mmadụ. Ya gụwa gị mụba ọrụ aka. Ọ bụrụ na afịa ka ị na-azụ ife na-esiri gị ike ekwitikwana. Kama ị nwere ike si n'afịa nka abanyekwa na nka si na nka o nwere ike ime katazi anya otipụrụ. Mana ije ọsịsị ihe na-esiri gị ike. I wee rekọ ihe niile ị nwe na shop gị were ego chọọ dibịa ma ọ chọọchị ebe ị ga-eje ka eje meelụ gị ọgwụ awele ma ọ mepelụ gị ụzọ chọọ ka esi kụwalụ gị akwa. Nna ọda awa ọkụ nọ scan. Ọda awa ọkụ ọkwa maka na akwa ọkụkọ ka o ji nye gị ego. Ọ bụrụ na ọ bụrụ akwa ọkụkọ I no go give you. Onwekwa dibịa ga-enye gị ya. They for don't chop am. But he has a meetie akwa ọkọ bụ na akwa ọkọ somebody nji ego. Maka ọ bụrụ na ọ bụrụ ojighị ego o richago 2 million ahụ. Ị bịa sị bịa na Facebook bi ikwu. Who cares? Anyị nọ dị a mmadụ ife ikwuru. Ife gị na ya na-eje. Asị ụmụazị ha chegharịa were onwe ha nye Chineke n'aka. Give your life to Christ. O nwekwe ndị nke nọkwa n'ime nke Chineke a na-epiwara otu ka ha gara agakwu ndị pastọ na-asị ha merụ ha assignment ọ ga-eji nwa ego assignment ọ ga-eji mee nka maka ka ọ dị na dibịa ka ọ dịkwa na n'ụka. Ọ dịkwa otu ahụ fake juru ebe niile. Mana anyị nọrọ otu anụ na-agwa gị eziokwu you will not accept it. Onye ka ndị asị ụfọdụ asị mba tụwasị meziara ha ka ha jewe obodo oyibo ka ha jewe obodo o ruo ebe ahụ ṅụba afịfịa kabara chaba drug mebe ihe a hapụ ụfọdụ asị my father die I don't know my mother die I don't know you no feel return. That is because you are lazy. Ọ ihe omeni onwere ihe ọzọ chegharịa n'ụbọchị taa. Ụmụnne m biko ekwutekwa eme ya ka ọ n'ihe a m kwuru ọ dabara. Biko nyenụ ndị ụmụazị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa nyenụ ha advice ebe a. Gwa ha na onwekwa ụzọ enweghị apịan way to make it. Enwere apịan way onye ọbụla ga-esi na that narrow road. Ụzọ ahụ ị ga-esi ihe ga-esiri gị ike osisi alụ gị ọ dịrị gị na mma ma ọ bụrụ na ị na-arụ ọrụ ma ọ bụrụ na ị na-azụ ahịa ma ọ bụrụ na o nwere ife ị na-eme mana ọ bụrụ na ị na-eme imechacha iricha nke ị nwere o nwere isi.